It's not get pressing forward. I got my care. Only can call one or Elvis, one only. It did me do hang it in a week in Gadian. Did year 14. I got chapter 13, 18, 14. You can't give. Maggie, Duco. Ọkwa dị oke mkpa m chọrọ ịma agụ ụda awụ akwa nwere ebe anyị gaji akwa nwere beri alụ Ezinna ọma onye anyị gaji beri alụ ihe awụ Ezinna Herbert Uchendu Ọfọ wụdụkwa ụmụazị ọ bụ ihe m ji na-agwa gị ụka n'ụda Ezinna wụdụkwa ụmụazị onye ọ ga-agbagaro na beri ceremony ya iri ji sanya oyi ebe anyị gaji ihe ụda awa anyị gaji gịrị ụda kwago onwe bụ ka wụdụkwa ụdị ọkpụkpọ anyị gara ebe na ama echi nnụnụ nga m ihu na-enye m yarị ka were ekete obodo m ya wee otu isi amafuru gị ebutere anyị tupu m dị na abụji na akpa dị na-elu kwa onye ara dị ọhụrụ maka Chineke gaghị eme gara ọngụ ọkpara taa gara ngwuru riji sanụ ihe oyi na ahụ maka swit maka ebudo otu anya so mlo ma ọkụ mkpọchi egwu kwa egbe gị fọm pasta isso me ọsọ ihe Ezinna Herbert Ọfọ anya na beri ya ya ngwa America BCWO ahụ ube a mara na mkpu ka abụọ America ndị Ezinne nricha ngwa mbulie mmelie ka ụgbọelu mmuvuo gaa na kanọtị ndị ihe ha nnele ihe na-akpere ndị ụmụada America ndị ụmụada right m nọ ngụwa eche mricha right m na ka ụmụada ndedaba bulie ya na nke ndị ụmụnwaanyị gburu kpọmkwem maka onye agbagadodo onye nwụrụ na-agaji ili Ezinna Herbert Ọfọ nke na nke ndị niile otu agbara lụrụ ha ma abụọ otu agbara lụrụ mmiri ya asị m saa onye Ezinna Herbert Ọfọ otu agbara lụrụ mmiri ya azụ na-akaba ndị right nke ndụ mgbe agbara gburu agbara mafurikwa ego ka lụọ elu agbara agụlokwa ego na ya na-abụ ọwụrụ sa agbara lụọ onwe ya amụbịla ndị abalị onwe na ya na-abụ anụ katakwala maka iti ego ọnụ n'ihe agbara lụrụ elu ihe m jiri ga ejikwa mara ibirizi m jiri hụ dozi nwoke n'anya mgbe ebula ihe ha bịa ha dị ọnụ so na ya ekwesịghị ịga mozi anya ihe anyị jiri ga niile jiri ha dị ọhịa awụ na ọwụ ndị otu osisi mere ihe na ya na ọ bụ nke agbara ahụ na-alụ anyị asa ya ekwesịghị ịhụ ya wara na-agbanwe abụrụ ụlọ nwoke ụlọ nwaanyị ihe ọnwụ onye sọrọ gị na agbara agba onye lụrụ onye lụrụ ndụ mmụọ kọjikwa ego na ya na-abịa nwoke anyị nọ n'ọha ji mgbe anyị bụ ụmụazị mma anyị hụ nkụ na anyị n'afọ anyị nọ n'ọha ji anyị na-agbara n'olulu anyị ya na nne anyị ha makwana ego arụ ọrụ aka mma anọgala ahụ ọrụrọ ya lee nne m anya hụ mere nne m piti si mba hụ na nwụọ na m ga-elo gị ụwa ozugbo nwoke na na-agbabiri na mgbu maka nne m n'afọ ọmụmụ amụrụ m otu aga ajụ afọ asọ m nwoke na ode aha nwoke mebiri anyị aha ya wa aghara ndụ pak aha ya wa aghara ndụ pak aha na ya wụ Kiliwi Nwachukwu onye ọgwa onye lụrụ ya dị ya iwu otu mmadụ
right. My game will go to come again now. You would have I wouldn't want your name with that ship. And when my ship none. Even though you read a letter, even though you got a Castrania, we are the Mania. I got you right here. I am the Tina. I put your name. Thank you. What goes on? About those on give to the Ganaka. I want to get the government, but I'm ambassador to let you for Muki, Duke of Ngopal. If you do Duke, oh, Duke. You can't eat. Oh, Duke. Of Ngopal, I'll be a woman. Some none, oh, man, I would to man. No, what to need lie. Get another some when you have ambassador who ordinary human. Only out of ordinary human, only a sensational person. Opposite rock, I go and wipe my girl man. Everything I don't want you do it. I did it some way. Apulandia, don't be out of the Bijiga Kirko. Macau, he can buy it. I think I come to be gone. Look at gone. He makes you any. Look at Betty, I was run. Betty, I was run the pen this week. Betty, I was Rosary she. Not to be. Aplani melani abulala bo kulam aplani obu kulam blala imre play this pom aplani obu kulam kuli yamin beri anu asaja ama baka ilu nga dure mu braka no anam kai awmo nyare eligo nyara agela la ni dam mo de nge ko mo to ko ikaje go yu ho mo ri go so mo ko zu udere Mafia. Don't bubble cola. When you get the calcula. Nonsense. Moko hold on upon. Mukamosa. Address something to hang it. Baby. So, baby. Baby. What is your list? Oda. Give it there. Makeno no can you baga. Mwa baby. Mother. The man is in. Is it money look? Never can money look. I love them. Ima want to love them. Apa baby. Roba ibe apa baby. Hey rope. Apa la baby roba la kashoa. Roba. Pew. Ọmọ ezi nna ka ga ọ ga-adị egwu onye na-agada ngwa ihe efula ahụ ya mere mgbe ụda nga egotere ka alata makwa iri nnabe oh, choco. As is coming, as you get behind me, you set down. Me, I'm gonna show you. How much I know? I did tell you her address, and I won't go down the need to goose. I put out on the whole door. You got the week now, no, she. I was just see church one night, you long hour playing from Monday to Saturday. Hey, Masara Kulamun, Aplonia. When I create the song. I'm going to do Aplonia for B3. Okay, what's me Aplonia? Hello? Where Kulaku? Enoma. I told her that I got our 13th. Eh? Away, the man was so I wear on. I don't like taking headaches. Cats when you're reading them. I won't him get that. Come on, no gum. Because you never cannot be dead. Cannot be dead in the module. You know the shame. Come on, your fellow man. See what your fellow man do for you. You know the shame. Oh, shame not there your eyes. I try you.
no dey there. If you say you dey there, I see the kind beating wey I give this man. I beat am, him could man. As I can't tire, man. Yeah, but I don't know. Come hook me for neck like this, he won't kill me. As I can't tire, if not, this hand, small thing. Alright, shut up your mouth, Jare. You do am now, you carry this kind of wound everywhere, full all your eye. So you try. What make you try? Instead of you to they hate me, they to me go, say, in our. No even appreciation is coming from you. Come make I tell you. All this way they talk so, na English they speak. Yeah, wetin I want tell you. The day I've been telling you, any day when anybody go speak Igbo for you for this village, you answer them that day. Wetin I go do you? Wetin I go do you my own? You see all this wound wey you carry? This one na small one now. Na part 1 be this. If you see my part 2, e go too bad. You dey so e go bad for you. I dey try you. I dey try you. One person go just dey na to you me. I dey try. You suppose. No break again. Hey.